All right, Sana Chetagoma Zupom na 0706 048 5853. My one na 0915 570 8347. Obuno gwa bonye notice na nwoke no ma nwanye no few days after your wedding. No nya toro ga asisi gi no friends ka ha bu no nwere ife jikọrọ ha na abụ imeche nwe fa na nkọlọ. Nwe fa na nkọlọ obuno ngị ka ife ị ga-eme at this point ka ya nọ na ya bụ marriage. You get separate to go do clear your head na cheta azụ. Ki get cut here off totally. Hello. Keke ime. Ka fa gị na-ebe isi akpọ m. No. Ijeọma no. Oh, yeah. Life experience happened to me. I'm going to one particular man now probably more so therefore you can see the man that malum or catch the marriage or I drop my second honestly. But problem again on I know why you question any now on I could face your marriage. So the lady question it takes some time off. They won't get to Amalu Nayama why actually they have I don't know I ended the relationship of money. Hello. All right. Sorry, I didn't sure no me again. Ndewo. Oh yeah, na mazi yo 1 hour kita. When I no. We go ruffle am. And I'm live now vote our channel na YouTube and I'm live now vote ODENIGBO. Hello. Good evening. Keke ime. Ademoye, ka fa gị na ebe isi akpọ m. No, honorable. No. Hmm. Nna anụ ị na-ekwu honorable. Na anyị bụ politician anyị na-akụji anya if you decide to keep yourself enwere ụdị afọ a na-ama akpọghị ka ị marịta a na-arụ hafụ na iburu n'ihi na-efe Chineke ọfụma ọ ga-arụkwa ihe karịkacha wee yefa unless you chọrọ imes up like others in this matter ị mara na ụmụ anyị bụ problem you want to know why you do like that you take it now I don't know if you're feeling it outside also problem never more no population why ka ụmụ nwoke population ị ga-afụ ofu nwoke ụmụ nwaanyị kwuchie ya ọnụ wee otu mmadụ ịnọ ma mmadụ ise okwu ikekọ nọkwa na married nke nwaanyị kwuchie ya ọnụ wee up to 4 or 5 ife anụ were ego ga na-eji maintain fa so asị m kwuo asị m ọkụrụ m bụ the woman the lady mma continue ebe ọ dị na ndọrọ asị echekwa wetara ndị ọ bụrụ ana m aka amụọ nwa arụlụtara na pesin ejekwa na ọrụ uwe maka ọdọ serious ajụrụ m ya sị ya kedu ihe na ya na-eme ọsị na just ordinary friend
met him when red-handed. I'll finish with her, with him. And I know nna nu yi na-ekwu. if you are now or go yeah, met with her. Because we are looking for one I can do when we go to the Mago. I'm not busy for anything. We have been getting never there, or master. Enjoy a chocolate. Now, nobody will make you. I sort her out. I'm saying never. Village when never. I think we'll join had a room why I'm more population had a that thing. A problem they will not strike. I'm very election into a we in election or the show or just get back over the time. They don't know the money hana. On a had a little money here through. I told the Chineke. The Chineke do it again. You may marry Kotoku. Not my kind of sister. God bless you now in a try. I got my money, I got no. Daalụ so honorable. Daalụ. From the voice and the words of the wise. Onye nwe ntị ya nụlụ, onye enweghị ntị ntụgbu adịrọ. Mbọsị ọkụ ya agba, ọ ya agba onye ọchọ, ọ ya agba ma afọ ọnya, agbalụ ma ntị. So ka uche anyị dị ya, ife ọbụla anyị na-eme, ka uche anyị dị ya. Hello. Kee ka ime? Anyị ekwubekwa this year. I wish you the same. I wish you the same. No. Yes, so. NSK Kinos. No wonder. No wonder. Moving one place to another. I know that I miss him. Can we keep up if I boy? Mana, thank God that you take him out. So, I'm making it work back. I'm honorable. I know Lambo there. I'm not thinking. You can anti Joma Dalupano. Dalo. You say. No. Dalo. Commando. N'eziokwu nwanne m nwanyị nke bụ eziokwu na ife na-eme ugbu a ọ karịrị mana onye mara asụ ọsụọ n'igwe onye amara asụ ọsụọ n'ala mana ife m mana ọ na-agba okoko iwujeribe elu ọ bụrụ na ọ dara n'elu n'ọkụ mana ife mma bụ onye a na-agwa ifi ọ na-ezu afọ ụwa atara mbara iwere a na adọl oge ọbụla ị na-eme ezigbo ife ịma oge ọbụla ị na-eme ajọ ife ịma na ndụ a ga-ejiri aka gị wee rụọ ọrụ nke ịchọ na ndụ mana ịfụ ha ma n'isi ntu na okwu afọ n'ọnụ bụ nke nwaanyị afọ ọ bụrụ na ọ laiki o nwere ike ịkọntinu with the marriage. Ọ bụrụ na ọ laikụrụ ụdị karakta onye nke ọzọ bule patin ya bule o nwere ike ịrapụzie ya wee nawalụ ghọtago so mana m ifetu wee gbata wee bụrụ nkịta dịdịkwa nkọ dịdịkwa nkọ so na icheke maọbụ ife ị ga-atọle ihe dị na marriage bụ icheke maọbụ ife ị ga-atọle ịma mbọ ya anọgide so o nwekwa ka nyanwa na onwe ga-esi wee kpọọ nwoke ahụ jụọ ya ezigbo ajụjụ ọ nwaanyị ka ị bụ o nwere ka onye pati na gị onwe ụdị omume ọ ya emebe ịkpọta ya na dị ọga ru mee ka okwu ide ede
ịjụọ ya ezigbo ajụjụ like otu olugidere nkịta o nwere nwoke ọ bụ gị na ya eji nnọọ nwayọ wee jụọ ajụjụ ọ ya akọwali ya ọfụma ọzọkwa ya bụgodo onye na-atụ ntụ ihe ama nke bụ eziokwu otu onye afọ ọ bụ ya na ya ajụjụ ọ jụọ ya ajụjụ ọfụma ọma dị ife a ọfa ga-eje maọbụ ife ọ ya agwa gị okwu ka ọ hapụ onye nke ọzọ maka na marriage ha na-achọzi mana ọ bụrụ na oche ekezie ka ya bụ ihe wee gbata wee kwụsịrị na ọ bụrụ ihe ọ ga-anọnwu maka na ụfọdụ ụmụ nwaanyị Igbo anya ọ da-adịfa mma like olden days ka a na-enwe nwoke na-alụ nwaanyị na-abụ maọbụ karịa mana ụdị ka o ji wee gbata bụrụ kịta adị ekwezi ka ofu nwaanyị na-alaiki na ọjọọ ọ da-ajọ nnọọ ka ya na nwaanyị ọzọ chie so n'ife ọ dị nke ya bụ na ọ ka mma ọ bụrụ na ọ ya anagide ya nọrụkwa jụọ onye bụ nwoke ajụ o nwere ụdị omume na okwu ọ ga-agbaga nwoke ahụ ma ọ bụrụ na ọ laiki nwoke ahụ ọ laiki ya famili ya nwoke ahụ arapụ onye ọbụla anya ọnya bụ ihe chọrọ iru ebe ahụ mana ọ da-adịcha izi ụta anyị wee na-akwado ka mariji a ga-esi wee mee ihe na n'ọdịgo nso mmemme mariji ahụ isi otu a ịmaka ihe a na-ewe fritie na ya mba maka na ụfọdụ oge anyị nwa na-eji iwe oke wee na isu na ọkụ so ịmago nwoke ka m bụ ụmụ nwoke ya awọdị pan na-ekwu nwoke enweghị self control ọ na-ihe na-apụkarị ya n'obi bụ na man is a polygamous in nature wọtago ọnya nwoke kwuru okerele nwoke na azụm ozuo ewu nwoke ọ ya adịghị stepụ ijiri ego gị ma ụmụ nwaanyị na-abụrịta ụmụ nọ ndị ga-akọntinye so kọrọ m otu a ka ndị ọzọ bata ana m ekene ofu nwa na otu akụ m gbawara ụgbọ kee ka ime kekwanụ ka ime ezi nwanne m nwoke na presidential road kekwanụ ka ime anwụ tatarizing ana m agbakunu ezigbo nwanne m nwoke ekesi ọbọ na Nsụka ana m ekele onye ọbụla eji ọbọ ana m ekele onye ọbụla dịjoli mbụ ka ọ dị ka nwe m amala ọbịa mechie ka ọ dịala ogo daalụ mana nwa enwe machakwala ọfịa eniwe kee ka ime ka nwoke mkpụrụgwụ uke na mkpụrụgwụ na Nsụka no Honorable Ndubisi Anugomonia. Hello? gaa n'iru nna anụ iyi na-ekwu ezimo nnọọ Thank you very much. Onye na-ekwu ọ dị woman ka a chọrọ ime ha marriage ọ bụla afọ ya na nwoke ọzọ. ibidokwa n'isi wee gee stori a don't worry chika nkọgharịa the thing maka ndị chọrọ ịkpọ ka ha nwee ike nwee efe kpọọ ndị a na-abanugo di na nwunye mana tupu ha anụọ di na nwunye nke na-afụ mmekọ di ya na this lady wee jụọ kedu ife jikọna na ndị a na-abụ sno just friends si true na just friends or si nyewa ka emechazi ka ha nụzi di na nwunye nwaanyị wee jidezie di ya na this lady na hotel meanwhile this lady anugokwa did since so ọ nọ na di na this man wee na-agba n'ilo wee na-eme mmekịrịgbọ yatago hello so ka ha na-eme ihe a niile for ha mere ya before marriage even mgbe nwoke na nwaanyị chọrọ ịnụ di na nwunye nke nwaanyị bịakwa dia wedding bịa dia trad anụchazie few weeks or few days after anụcha di na nwunye ka nwaanyị jezie padie
na anya bụ nwanyị na hotel o wee na-ajụzi ọ bụ na gị bụ nyanwa kedu ife ị ga-eme. Hello, good evening. Ka ime? Oh, Sicilian, no. Daalụ. Thank you for all the gifts you na-enye anyị na Gold Express. Nwanne m nwaanyị ihe dị na marriage na family ama m ebe a ga-esisi na mmiri rụbarụba ịma na ejide nwoke ọsị na nwaanyị ejide nwaanyị ọsị na nwoke. You know why? O nwere ebe ndị dị njọ anọrọ so ebe onye ọbụla ga na-ebe bụ ha kapụta na gị. But for this one that happened now, the truth was that the lady noticed there was something between there and that other married woman. Now what you want here? I cannot be mad at that. What can I tell you? Maybe you know, how did the person react? The other because I hate the mother. And now come and say my mother is now she's in the marriage already. Like here the dealing going to now all there. Let her find out what. I'm not going to have marriage. Who has a wife to have marriage? I'm not saying that her life is tied there. But to change the this woman and the marriage is still fresh. Only 3 years to do. Representation na this marriage dey hold. Cultural problem no na the marriage go before ya binye. Mo cultural problem no zara afanya and go wine na ekere. So he has a whole lot of things to explain to her. Okowacha zeria. All the possible. The sponsor man na wan na wed ana anu na wunya na enwe witness. Go sponsors, yes. And the sponsor. From imagine a woman nọ na di na-abịa onye na-achị ịnụ nwaanyị ọnụgwọ nwaanyị maka na-eti ya kedu ihe dị dị oh God help us. Nne m thank you for the information ị na-ewepụta. Ọkwa ka like you said onye ndị nwere ntị rọba ada ama mana onye nwere ezigbo ntị ya nụrụ ọnụcha ochu zuru the right and the wrong. Ihe dị n'anya bụ a na-enye gị advice gị nwa na obi gị kind ya ị chọrọ iwere nke dị mma na ndị emebeghị ka ha na-amụtakwu because that's the essence of the program. Ị na-anụkwa ihe na-eme ọsọ ihe na-eme nkịta bụ na na-emekụzi na asọmpi information na-emekụzi ndị nke anụ ga ha na-agbapezi aka onye a ka a na-afụ na marriage but that is not the way it is. Onye mara atụ ya so n'ikwe onye amara ọrụ n'ọkụ ya na-abụ ya so. Nne m dịsi ike. God bless you. Daalụ sọ. Daalụ. Onye amaghị asụ hoha chọọ isubi mkpụrụ ụkwụ subie mkpụrụ aka na akpị ya ebe ọ na-echọ eso kama na ihe mma bụ na anyị na-ebe ebe a na-eti ya mkpu enough fụ onye nwere ntị ka ọnụ fụ onye amaghị ka ọ malụ ka ị hapụ ịbụ the person anyị ga-esi na your own story wee na-adịtụ nke anyị ma wee na-amụta ihe si n'aka ndị mụtagwa ndị o mere eme wee mụta ihe mana m na-alaike ịgbanyere anyị fim everyday so mgbe ịkwa anyị enene ntụpụla na nchọ popcorn welu mmanya donye n'akụkụ wee na-aṅụ otu ndị slim a shuga adịghị atụ m ụjọ kpatakpata anyị atara ya na mmiri ịghọtago so ọbụna ị chọrọ otu ọbụla isi wee chịa like this na 2026 anyị adịghị ayọzide mmadụ biko
this 2026. Anya dị anya mmadụ biko so but otu ọbụla osikwa n'alụ dị ọ ga-adịcha mma ndị chọrọ ịnụ ya anụ. Hello. Okay, no, Ezimo. Nwoke so nwoke mmecha nwaanyị ọkwa ọmarịcha nwaanyị ma tie a na-agbakwa agwa ime a ịdakwa dịkwa ụfọdụ ụmụ nwaanyị kwa ka amịchakwa isi ego ọmarịcha di ha a na-agbakwa agwa ime a but the man he made such deal with a married woman and again ọ ma na ọnụgo nwaanyị all the woman ka ọ dịrị isi iti bear down according to what the Olimbo said before but that the ọbịa ọlọf ya kpọ onye nke afọ ya na ya na-atụ n'azụ ụlọ ka ọ ka lọv because isi mmanụ na abụọ ka na the woman achara the man ọbịa ọkụ isi mmanụ onye nke ọzọ ha nwere ike ibụọrọ ya ngwongwo nwoke mmadụ elie United States bụ ọtụtụ nwunye ya o nyiri divorce ya na onye nke ọzọ a emezi ihe ha metazi onye bụ ezi ọdụ woman ide ịsapesa anya nke na n'ime mmiri ka ọ jụọ ọbịa afa nke ahụ na o jidezi ya na this man onye nke afọ ihe karịa mma so ihe dị man mere abụọ the best ọ bụ na ihe nọ single ka ya na-eme ka nke ọ dịtụ fe mana nke ọ married woman and again ya nwana nwa akwụkwọ nwoke ji nwaanyị let him base for his wife maka ihe nke ọzọ abụ ka nwunye ya bụkwa nwere nke dị iche onwere nke godu dị na ya ofi ya ka ọ bụrụ ya ihe Olimbo ana m ekene gị anwụ afọ antara anyị for presidential road ka ewe Honorable Ndubisi ma Honorable Justice ana m ekene ya ma wụọ ya bụ na ọjikọ ya chiri ya zere ana m ekene anyị si n'ọzọ Daalụ so Ezimo. Daalụ. Alright, so m ga-aga obere break. Nnacheta azụ, of course. Anyị bidokwa ebe anyị kwụsị. Yes, maka na ya bụ okwu kwa ọnwa n'azụ. Ya bụ okwu. Ọkwa nọ ebe a na-ekwu ya anyị last year. Kịta anụ mmadụ agwago m kịta that na o melia. Mana nsogbu adịrọ. Is well even inside well. Mana ụfọdụ nwere ike iji ije pụta, nwee ike ụfọdụ ama nje pụta. Onye ka inu ndị be anyị na-atụ sị na mmiri mmalụ ngwere ma oke. Arụ ngwere kọ ọ ya akọkwa oke. Kịta orugo na omepụta ka anyị ga-amazi na mbe na egbe na owu iwe ka ọ na-ada ka ọ na-ada iche iche. M na-anacheta azụ aga n'ebe ọbụla. Ndewo.
So if I leave my sound on, YouTube is actually going to strike me. So I don't want to get strike. You know, we just got to 1,000 viewers. Oh my. Thank you guys. Thank you so much. It's all because of you. Thank you so much. Thank you. Thank you. Please follow our YouTube channel. Follow our YouTube channel. Click on the subscribe button. Please. Thank you for engaging. I appreciate you. Kingsley, Babatunde, Potential Jude. Thank you so much. I appreciate you guys. Pauline Godwin Ike, thank you. Chinyere Ohamadike, thank you so much. So I can't leave the sound on because I don't want to get a strike. Okay, so but once I come back online, definitely I'll lift my mute and you will join me. And then I would love you to, engage, contribute to the program. This is a radio station though. So thank you so much guys for joining me. Anachetogo mazụ na Volt 104.3 FM. Ada ajụjụ ajụ n'ụbọchị taa bụ na na-ebu a na-ebu. Mba, ada ebu a na-ebu. Mana isisikwa na ị ga-ebu nge m ga-like watch fụ ka ị try ya. Ịghọtago? So na si unu daalụ. Thank you for joining me. For ndị nọ na YouTube, my YouTube community, thank you so much. And yes, anyị erugo 1,000 subscribers. Kịta ka nke bụ ọrụ bido. Kịta avụ n'ibe ka ọrụ bido. Eziokwu. Ọ bụrụ ịchọta ihe a na-achọ nọ imezi ihe a ga-eji wee mee ka ejide ife enwetara, ihe a chọtara ka ejide ka maintain ya. Maintenance bụ the key. Ọ bụrụ dị ịchọta ihe na-achọ sef. So kịta ka nke bụ ọrụ dị. So kịta ka m na-asụkwa unu biko send ya no link our YouTube channel link to your friends, family and loved ones. Ebe ọbụla fa nọ ka ha subscribe to our YouTube channel, engage, share our videos because ihe anyị na-amụtakwa every day na radio. Ndị nọ out there kwesịkwara na ị na-amụta ya, ha niile ị na-amụta, ọ dị oke mkpa. So gaa na YouTube channel anyị na-asụ subscribe na ọ bụ na ị na-esonye mana subscribe be subscribe ọ dị oke mkpa. Thank you. Chinyere Hamadike, daalụ, thank you for joining me. Her only Tehila, thank you so much. Hello, daalụ. Pauline Godwin, good evening, Auntie Chinazo. Infidelity is the worst thing in a marriage. The lady should find her way because the stitching time saves 9. It is too early to chat. Kingsley Babatunde Okechukwu, Sem, hi. Good afternoon, Radio Vote. Thank you so much. Potential Drew, Sem Chinazo. Oh, my sound, yes. My sound, I get penalize him. Na YouTube because here we wound them mother won't have any rights he play except na fenyem the rights which na major be na for the rights. What I go so for now? No sound of music na YouTube. Nkosana Charles Moyle same hi dalo so. Potential juice I missed the program, so sorry. But in yellow pani ika ye meet kwa up. I biaro too much late. I biaro late too much. Chukuma branch some good evening at Chinazo. Onye Cecilia, good evening at Chinazo Dalo and my just message soon. Thank you for joining me. Hello. Good evening. Thank God. Kime. Oh. All right. I'm going to give your beautiful, fine, sweet voice. Finally. Thank you for joining me. Oh. Hello. Good evening. Kime. Can't forget it. Angel from Obiago, no.
Okay, which woman? Okay, which woman kissing her support here? Which man? Mba. Ha Diego. The two families Diego, yes. Ọ na-ama akizina ha na o notice ịma na gị na mmadụ na-ayị onwe gị na mmadụ na-etetezi every morning, every day, every night, every morning gị na onye a na-anọ ịma nwezi room to escape anything ma ị na-excuse mana mgbe gị na mmadụ gị na mmadụ na-ayị o nwere some days gịnị ama mbi gịnị ama nnọ rather mana ịnụkwa na alụ di na nwunye ị nwere choice ị chọrọ ịchọ ya, that is your home, you will come back there. Adị agbafuzi ọ bụrụ iwewe gị sị ka ị na-abe gị nwere ebe ị na-aga. So I guess that is how otu o wee notice chọpụta na ndị a na-abụ nwere ife na-aga n'etiti ha. Daalụ sọ. Oh, all right. So adịma na is better safe than sorry. Kama ị ga-notice ihe gbakịta a sị m nọkwa ifụla anyị bụ ụmụ nwaanyị Chukwu nyela like discerning spirit except na you decide by yourself say nna ike adị ọ dị gị na ọ bụrụ ihe a ka epụtara ụwa anything goes. Mana ọ bụrụkwa maka anyị bụ ụmụ nwaanyị anyị nwere the power to know na ọ bụ na anyị chọ. Hello, good evening. Ndị mma ka ekwan Uche ka ebe isi akpọ m Uche nnọọ. Daalụ. Yes. Ndị nke nọ n'ọfụ ka the other lady. Yes, ọ bụ na the other lady nke nọ na marriage since ọ mụtago ụmụ na-abụ. Mba. Nah, amarọkwa m. Yes.